Ọhaneze ndị Igbo is 2. Ọhaneze ndị Igbo second have reviewed how some of Igbo governors and some senators in Southeast are working against Mazi Nnamdi release. I will tell you how. Yeah, my wonderful people, welcome back to Balabas GC. If today is the first time when they come across this wonderful channel, you are highly welcome. Ebene Kwezioku. We dey here to bring you update of wetin dey happen for inside Nigeria and for inside Biafra land and for Africa. We dey everywhere. Gadagbam, gadagbam. No be small thing, no. Let's jump into the ogbonge news where we get for our hand today. They say that the other part of Ọhaneze ndị Igbo don come outside. They can review how some of the governors and senators in Southeast are working against Mazi Nnamdi release on 15th come December. No be small thing, no. Our brother wey they call Nsonkwa don come outside. They can explain some things for inside this matter where we dey talk now. I want you to watch this video from beginning to end, and you go understand wetin dey go on as e dey hot. Let's watch the video together before we come back and continue. Ụmụnne m ebe ọ bụla onye nọ ana m ekele gị, ana m aweela gị ọnọ n'ụtụtụ tata bụ Satọde abalị 9 nke ọnwa 12 afọ 2023 n'oge ihe omume anyị Chibọla anụ ọzọ njinjileji nkwụtụnkwụla akwụ ebelebe na-egbu nsekense na-eme maka na ọkwanụ mmadụ dowere ụwa otu ọdụ. Ọ dị mma na nketa Ọhaneze ndị Igbo. Ọhaneze ndị Igbo dị ụzọ ịbụa. Enwere nke Manuel Iwe Anyanwụ bụ onye isi, nwee nke Isi Guzo bụ onye isi ya. Ọhaneze ndị Igbo nke a Isi Guzo bụ onye isi ya na-ekwu na enwere ndị gọvanọ ịbụa n'ala Igbo bụ ndị na-ama amụma na-agaghị atọhapụ Nnamdi Kanu n'abalị 15 nke ọnwa anyị nọ n'ime dịka ikpe ya na-abịa na ụlọ ikpe ekpecha ọgwụ ala anyị. Ọhaneze ndị Igbo ebele ebubo na ndị gọvanọ ndị a na-agbasi mbọ ike ịhụ na atọhapụghị Nnamdi Kanu. Mana ihe m chọrọ ikwu, o nwere mgbe m kwuru okwu a na mbụ. Mgbe ahụ m si Abuja lọta, mgbe ọchịchị steeti Imo buchara m gaa Abuja tukpuo m na cell for 1 month and n'agbanyeghị na anyị gara ụlọ ikpe o natacha judgment ka atọhapụ m. Enwere ndị shiri ọnwụ na ama respect ihe ụlọ ikpe kwuru. Yes, o nwere ndị shiri ọnwụ na-enweghị ike respect ihe ụlọ ikpe kwuru, jiri police hold m hostage na cell. Ama m na-aghọta. So mgbe ahụ m lọtara ekwuru m ihe na eji m onwe m mara na enwere ndị mere Nnamdi Kanu apụtabe. Ekwuru m ya. Esi m na eji m onwe m mara na o nwere ndị shiri ọnwụ, ụmụnne anyị ndị Igbo shiri ọnwụ na Nnamdi Kanu ya apụta. So ihe ahụ Ọhaneze ndị Igbo kwuru ugbu a wukwu iji kwukwuo exactly ihe ahụ Nsonkwa kwuru mgbe o si ụlọ tiri ndị uwe ojii na Maitama police station lata after a month and within this 1 month ụlọ ikpe kwuru si tọhapụ this guy, tọhapụ na onye a na aka ya dị ọcha, tọhapụ na onye a ka ọ naba, tọhapụ na onye a na ụlọ ejichieli ya karịa otu unu kwesịrị isi ejichie. Mana ndị uwe ojii shiri ọnwụ jichie m n'ihi na o nwere ndị shila azụ na-apị ihe dị aṅa na-asị ha ekpekpele ngwa were nụ nke ati ilola akpa unu ekpekpele. So eji m onwe mara na enwere ndị shiri ọnwụ na Nnamdi Kanu ya apụta, mana ihere ga-emegbu ha on the 15th of December. Ihere ga-abụ nke ha n'elu, buru nke ha n'ala, buru nke ha n'aka nri, buru nke ha n'aka ekpe, maka na etere ụgbọ etere azụ, emere elu emere ala. Nnamdi Kanu nwanne anyị nwoke ga-apụtarịrị. Yes, nwanne ebelivuru m ye. So ndị a niile na-agba likalika agbali elu amanị ya nwanne ha na-eme na nkịtị. Na nkịtị ka ha na-eme, efu ka ha na-eme, maka na nke bụ eziokwu bụ nwanne anyị nwoke Nnamdi Kanu ma ọ sọrọ ha o ma ọ sọrọ ha ọ ya apụta, maka na Chukwu okike abịa ma ede gị ekwuo ya ekwuo. Ya mere gịnị ka anyị na-ekwu n'ụtụtụ a site ugbu a na-eru abalị 15 nke ọnwa a, gị bụrụ nwa afọ Igbo nwanne, nke ọbụla ị na-ekpe bụ ekpelu kpebe. Ị na-agụ ya n'ọfọ gọba, ị na-asụ ya n'ogu sobe ya n'ogu, ị na-akụ ya aka naanị kụba aka naanị, ị na-echeni aka enu efesi anyanwụ nwanne mebie, ị na-esekpu a na-ekpe nke gị mebe, ị na-awụnye enu ekpe nke gị mebe. Otu ọbụla ị hụrụ ị ga-esi kpee ekpere a
ka eluigwe na ala n'onu ndị Igbo, ka Chukwu okike abịa ma n'onu ndị Igbo, ka agbara niile nọ n'ala Igbo nwee ike pụta sorokwu okwu anyị na-ekwu na KANU ya apụtarịrị. Nwanne mebie o, ọ dị oke mkpa n'imebere ihe, maka na nke bụ eziokwu bụ nwanne anyị nwoke Nnamdi KANU ọ maka mụ na gị na-abọ ka anyị nwee liberation. Ọ ihe o ji nọrọ dị a. Mmadụ onye ga-enwe nwa obi KANU nwe? Mmadụ onye na ala Igbo ga-enwe nwa ụdịrị obi Nnamdi KANU nwere? Ejide m onwe m wee malụ ọgụ mụ na steeti a na-alụ, ọgụ mụ na ndị a na-alụ na Imo steeti ebe a. N'afọzikwa Nnamdi KANU na-alụ international. Ejide m onwe m onye nke na-alụ lokal. Wee marụ ihe Nnamdi KANU na-agabiga. So nwanne ị bụrụ onye Igbo, ekpere gị ụtụtụ efifie n'abalị tutu ruo abalị 15 nke ọnwa bụ ka Nnamdi KANU mee gịnị? Ụlọ ikpe kpecha ọgwụ tọhapụrụ anyị nwanne anyị nwoke onye Nnamdi KANU. Ọ dị anyị oke mkpa. O nweghị ihe dị ndị Igbo mkpa ugbu a karịcha ntọhapụ Nnamdi KANU nwanne anyị nwoke. O nweghị ihe ọzọ m ga-asị gị dị onye kpọrọ onwe ya ezigbo nwaafọ Igbo amụshiri ike n'ala Igbo. O nweghị ihe dị ha mkpa ugbu a tata echi karịa ntọhapụ Nnamdi KANU. Anyị niile na-eche ntọhapụ ya. Anyị niile na-eche ntọhapụ ya. Ntọhapụ ya ga-adị ka ọbịbịa Jizọs. Oh yes, ntọhapụ ya ga-adị ka ọbịbịa Jizọs. Ihe m na-agwa gị bụ eziokwu. Ya mere ekpere gị n'ụtụtụ efifie n'abalị dịka nwaafọ Igbo bụ Chukwu okike abịa ma biko mezuoro anyị nkwa ikwere anyị site n'ịtọhapụ Nnamdi KANU. Otu a ka ọ ga-esi eme. Anyị gọrọ ya n'ọfọ, anyị tụrụ ya n'ogu, anyị wụsara ya n'anị, anyị sụrụ ya aka n'anị na ọ ya eme ise. Ọ nọkwa n'ogu n'ọfọ. Amen. Ọ dị mma, ka anyị dabakwa na mchiba anụ ọzọ nke taa. Onye ụkọchukwu anụ a na-akpọ Aderemi Dabiri, maka ka anyị cheta na o nwere mgbe onye ụkọchukwu ndị ụka white, ụka uwe ọcha, ndị Celestial Church of Christ Lagos si na Portable na Pasuma ga-abịara ha praise night. Ịghọtago? Ụwa niile were ọnụ wee sọ the man emechaa kansụl ọ dị praise night. Ọ ya ka the man pụtasị onye a na-ekwu na ihe o jiri chọọ ka Pasuma na Portable bịa the praise night bụ ka a dọtara Chineke mkpụrụ obi. Portable na Pasuma ka a dọtara Chineke mkpụrụ obi with ụdịrị egwu Portable na-agụ with ụdịrị egwu Pasuma na-agụ ka esi na egwu ndị ahụ dọtara Chineke anyị mkpụrụ obi. Aghọtara m ya. Ọ bụrụ na ị ghọtara ya, kọwara m na comment section. Ọ bụrụ na ị ghọtara ihe a pastọ kwuru, kọwara m ya na comment section. Ka anyị mara otu egwu a Portable na-akụ na egwu a Pasuma na-agụ ga-eji adọtara Chineke mkpụrụ obi na praise night ndị ụka sele na ahaji. Biko ọ bụrụ na ị ghọtara mụ aghọtara. Ọ dị mma, uke ego naira adịgokwa, adịkwa ama mana ụfọdụ ndị mmadụ aghọtara ya. Uke ego naira adịgo. Most banks enwere na Nigeria enwere ego. Most banks enwere na Nigeria, as I'm talking to you now, they don't have money, they don't have cash. Now, because they don't have cash, no shinama a print you go fake naira note. There is fake 1,000 naira note in circulation now. There is fake 1,000 naira note in circulation now. Both to Koforo and Kochie, make 500, make 200. Fake naira note to Jurebenine because Central Bank has refused to give us enough cash. So, ndi wuru it is a print with their own fake naira note. Anyị tọkwara atọ n'obodo a. Kedu ka anyị ya rapụ ibie? Ọ fake naira note ka anyị ya ka ọ bụ cash crunch, cash scarcity ka anyị ga-aya n'obodo a bụ Nigeria. Anyị tọkwara atọ. Ọ dị mma. Nwaanyị nwe ụlọ landlady awụọla nwaanyị bi n'ụlọ ya mmiri ọkụ wụnyere ose, mmiri ọkụ ji ose mixicha nnọọ ose wit mmiri ọkụ wee kwaa ya one woman bi n'ụlọ ya na Enugu Ukwu steeti Anambra. Gịnị mekwenụ na ya na ya bịara nwa argument, o jikwa etinye ego n'ego ụlọ, o jikwa etinye ego n'ego ụlọ. Nwaanyị bi n'ụlọ asị ya, madam, ego itinyere n'ego ụlọ na ya kwụ nwunye. Ịhụ na ego a increment i mere, madam ama nkwụ nwunye, ihe shiri ike. Madam nwekwe n'obi mmadụ.
Madam obi mmadụ mekwe enugu kedu nke bụ otu ihe shirishi ike n'obodo abụ Naijiria ije werekwe wokwo kakwa obi were ego tinye n'ụgwọ na a na-akwụ madam na ya da akwụ eche na egwuregwu nwanyị asị ya ngwa na ya ga-agwụ ya ma ya nwe ụlọ ma ya nwe ụlọ before you know it nwanyị eje shie mmiri ọkụ were ose akwara akwa wee gala mmiri ọkụ wee lee nwaanyị ahụ wee zazuo ya ahụ ka a na-ekwu ya ugbu a nwaanyị a nọ n'ụlọ ọgwụ for the past 4-5 months na nwaanyị a nọ n'ụlọ ọgwụ na-eri ihe ụfụ dịrị ya. Ọ dị mma na nke ikpeazụ a chiba anụ ọzọ nke taa ahụla ozu otu nwa agbọghọbịa n'ụlọ oriri nọ na Lagos. Nwa agbọghọbịa na enyi ya nwoke gara n'ụlọ oriri ahụ ha lọjia for short time just ka ha kporịtụ ndụ nwa nkenke oge short time na Lagos. So mgbe ha lọjiri the receptionist said ha had the guy he didn't register them. You know most of these short times anaghị register ha. Most of these short times especially na Lagos you don't register them after all ihe wee go nkufe. Amami na agota so the restaurant didn't register. Then this guy akpọrọ this girl ba mgbe time ha ruziri ka ha fụọ ha pụtabe the gene cleaner ka ogene agawa ebe ahụ ka ọ kụọ aka ka ha fụta ka o nwee ike clean ebe ahụ ka ndị ọzọ kwabakwanụ ịghọtala akụgide aka onwe onye zara ha akụgide aka onwe onye zara ha tutu ruo mgbe ha bịara gba were the spare key of that room gbapee hụzi ozu that girl ka ejibe sheet cover ya. Ọ bụ sọsọ Lagos ka ọ na-eme ebe niile dị iche iche. Ụmụ agbọghọbịa anyị before gị soro nwoke gaa hotel mara onye ọ bụ very well. Before gị soro nwoke gaa hotel gwa ya closest friend ọ bụrụgodị na ọwụghị onye ọ bụrụ na ịgwahụ mpa gị gwa mma gị gwa ya closest friend. You know, si ya babe lekwe that guy that my guy mụ na achọrọ ịga ebe dị ụtọ ịchọrọ ịga ebe dị ụtọ ọ just ka ị dị aware. Very simple. You know, very very simple. But ụfọdụ ụmụ nwaanyị ga-apụ onwe onye ha ga-agwa ngwale now this man onwe onye ma identity ye because onwe ha ebe record they are coming to the hotel or they are lodging or whatever enwe ebe record ya na this girl anwụọla for nothing. This girl anwụọla for nothing. No explanation. The worst death in this life a death without explanation. Ịgwa gị eziokwu ọnwụ kacha njọ mmadụ ga-anwụ bụ ọnwụ mmadụ ga-anwụ enweghị ike ịkọwanwu ihe gburu onye ahụ. Enweghị ike ịkọwanwu ihe gburu onye ahụ. Now o nwere one ozu ahụkwara na ebe amegbu bụ mmiri here. One young man agbara egbe here. Ụmụaka jere ịchọ nkụ. Ebe ha jere ịchọ nkụ lekwa ozu dọrọnụ n'ime ọhịa. The guy with bullet wound n'obi nga. Now mgbe ndị community ahụ ya they called me. Masi okay, move immediately to police station na Wórk, make entry. You know, ha gala police station na Wórk, make entry. The police are saying that they should provide ambulance. They should provide 60,000. Ma ọ bụrụ na ha eme ihe na aga bịa mass arrest na megbu bụ mmiri nọ na mbitolu here. Chagwa DPR ọ dị ka ishare ya mma. Ọ dị ka DPR nọ na Wórk o nwere ihe lemie n'ishi. Is that how to do something? Is that how to do that? Okay, had you been no window but maybe not go on with DPO. Somebody put on a phone. See DPO biko lekwe when he merebe. You got just you put on a phone and you give information. Yeah, we take 60,000 with ambulance or else you may arrest. This is how some policemen treat information on here. Nanda madu huronya baburu. Ni moya no na their village. Owa give police. Jidaka had report to see lekwe hemreno. Gị na-asị na ị ga-abịa mass arrest ma ọ na ha ebute ambulance na ha enyeghị gị 60,000. I have reported this case to the commissioner for police anyway. So the community emele ha kwesịrị ime by taking this step of reporting ihe ha hụrụ n'ime ọhịa village ha to the police. So we are still waiting for the police to come and evacuate that corpse. Nọ n'ime ọhịa ebe a. I remember ka na-apịkọta kpamkpambo ihe omume anyị chibọ anụ ọzọ chibiri mkpọmkwem n'oge n'izu ụka ọzọ mana o nwere video anyị ga-eme upload in the next 3-4 hours or 5 hours. Aga m achọ ka unu gee ntị na that video ahụ dị oke mkpa. Don't miss it. You know, don't miss it. Thank you very much. Yeah, my wonderful people, welcome back. As you don't hear waiting this our brother talk, even touch other matter where they happen for inside the Nigeria. No be smarty, no. Anytime where you come across in page, I beg may try to give him a follow. Very very important because I love what he's doing so much. Anybody where would they bring here will like waiting they do, and that's why would they bring the person to use them. Tell one I say so waiting they happen one still
because anybody will like information na be the key. If they like information, that means say you know they for the society, you know wetin dey go on. So you don't hear them. So anyhow wey you fit pray for Mazi Nnamdi Kanu. Our prayer is make they release am, because for this struggle so many people don't fall back. So many people now they defense, they watch, make they know wetin dey happen. So many people are confused, as I dey tell you. So many people are confused. No be their fault, you no go blame them, because there's some people where they follow something, they want to see wetin they follow. So I believe that the reason of Mazi Nnamdi Kanu is going to address so many issues that is happening in this struggle as we dey talk right now. Please share this video and make sure say other people are getting information through this our channel of wetin dey go on. Now by your effort we dey share the video, very important. Not just watch and leave am, but watch and share, and make sure say you are following this page and turn notification bell. Don't forget to also subscribe. We will see you for the next update.